shop. Gini mezie, gini basam ni no na shop. Gini basram. Atakoshikulize here. Chom date takosheze. Chom takosheze ga. Tiro mo wan dere go dara wanu na ime ahia. Don't come here give me jakasibeze. That's akwa ki gama shop akwa. Mba ejim jacket. Nika m Naere ebe a na dị hot. Ejim jacket. Iri Naere. Yes. Na ya de ka makwa. Ho ye mgbara ga yiri nwanyi. Eish. The way phone na na kwema ni yola mere nga ga ba di ho akwa social media. Yes, sure. The way phone na la ga ebido to ke lara mazo. Oh, chimo. Okay, can't see outside ever. They won't anyway. No, na shop. Lara mazo kuma. Le mania front. Sir? Le mania front. Le mania front. De gros joueurs, à savoir par ça. Et avoir à ce que l'activité des formations de l'organisation de défense. By side, they back noise, they back by side. I don't not talking from you. I don't not talking now. Maybe you should not watch him. Saisi? Maybe she legam. Okay, I'm not Cotonou. Ebe na Cotonou ke no. Akpakpa. Ebe na Akpakpa. Agbato marché. Tu es comprendre français. Ça? Tu es comprendre français. Mpempe. Afam bụ Chinelo. Chinelo ye. Chinelo Ogbo. OGBUO. You want your bed? I'm Imo State. Is that or not precisely? Ebe ni that or not? Obodukwu. Ebe no Obodukwu. Umuara Ahu village. Iji Umuola? Amube Mwa. Ede afole? Adim 32 going to 33 December. I got the wine. Banana, okay. Ele meregi iji nọrọ 32 elubeghị di. Ọ na di abịaghị ahụ ka ọ nọwa agwa gị ka ọ na ị na-ahọ di. Gwa m ihe butere iji nọrọ 32 years elubeghị di. Okay, enwere ike bịara no mana ebe m na-aga ekpere asị that na that one aga work. Listen to me, I'm not joking, and I much from you. Okay, from ihe m na-ajụ gị ka ndị Igbo ga-eji mụta ihe. Ka gị nwa na onwe gị ga-ejikwa mụta ihe. Number 1. In 20 something 20 through 32. Ka ihe mere na ilubeghị di ruo now. Ekwesịrị m ịlụ the last 2 years, but I stop prayer stop. Elo onye stop prayer. Ebe m na-aga ekpere na Zion, say enwe prophecy enyere n'isi m concerning the man na-abịa nọ. So ya mere eji stop ya. Okay. Ahụ onye nyere gị prophecy ahụ na Zion ahịa gịnị? Evangelist Chukwuebuka Noziobi. Aya nyere gị prophecy that onye na-achịlụ awụ di gị. Enwezi eziri and the man no ọ bụ not the serious o kwesịrị ịbịa gaga find out mara ma the thing menwe ha ga-emenwe ya but to say me go see that now maybe Odrocha interested because I'm not on this country or Dubai, so I don't know here what problem here.
fewere Chineke aka na onye nọ Dubai alọghị fewere aka. Fewere Chineke aka gị na atakucheze fewere aka. Tiwori pai pai. Tiwori pai pai. Bye bye yo, bye bye, bye bye. Asigi tiwori pai pai. Gese bye bye Chineke agbagoko. Tiwori pai pai. Ori pai pai. Ori pai yo yo. Ori pai pai, ori pai pai. Ori pai yo yo. Ori pai yo yo. Imela. Imela o. Ori popo. Ori popo. Imela. Imela. Ozuola. Thank you. Aha onye nọ Dubai ya atọrọ ịlụ gị wonye. Afọ ya bụ Uche Austin. Onye ebe. Ọ bụ onye Imo State, that or not, Nruala precisely. Enwere onye ọzọ bịara bịa kwuo okwu isi ọlụlụ gị kemgbe ahụ Uche Austin bịatara ala. No, ya mere last 2 years. Enwebe onye ọzọ bịara. A na-egbela 32 years. Yes, sir. Kọrọ Jizọs aka. Kọrọ Jizọs aka ọya. Chineke ekene dịrị gị. Kọrọ Jizọs aka. Anụmakụ. Ụmụaka egbela 32. Ụmụaka wee nwa m. Prọfesi ga-abịa n'isi gị ọzọ. Anaga. Onye ke nọ Dubai nwere mgbe ị gosiri anaga na kamera ma ọ na WhatsApp. No, Ị gosiri otele gị na WhatsApp. Mba, eme m ihe dị otu ahụ. Nne gị na nna gị dị ndụ. No, ha na-agba anwụchala. Ndonna. Thank you. Thank you. Ọnwụ nne gị ọwụ gift. Ọnwụ nne gị na nna gị ọ gift them you Chineke agbaghị ọkụ. Tụra ga-abịa ịgwa m thank you. Ọnwụ mpa gị na mma gị ọwụ onyinye amara. Nne gị na nna gị ọnwụchara m sị gị ndo gị gwa m thank you. Nwa bingo nwụrụ anwụ. Tụra ga-abịa ịgwa m thank you. Onye ogbi agbaala gị enyi mbụ. Saisi? Onye ogbi agwala gị okwu marriage mbụ. No, mba. Ka agwa ọjọọ ịma ị nwere ọ ga-awụ nwoke pụta ugbu a ya notise na ihe awa agwa gị na agwa adịghị mma. Then gịnị agazi anọ ele agwa ọjọọ ịma ị nwere ị chọrọ ịgbanwe nke onwe gị. Sọsọ hot temper iwe ka mma nwere, but I'm working on it. Iwe ka otu isi akpa agwa ka otu isi arị ya atị ị na-aba mba ka ị na-alụ ọgụ. Nwe iwe onye mụ na ya na-eme ife nwe iwe ka ọ ga-esi m ga-enye ya silent ma ntụpụrụ ya ọnụ. That is silent m ga-enye ya ga-egosi ya that na n'iwe na-ewe m that nwe m chọrọ imekọ with ya nwa. Mmadụ abụọ tala gị at the same time, the same day. No, ihe dị otu a dị. Ịta enwere mgbe ụmụ nwoke abụọ kpọrọ atala gị with nwaanyị abụọ. Mba. Iji like okpu ka without? Mba, m na-eyuzu with maka ibute ọrịa. Kemgbe ị pụtara ụwa, mmadụ ole tara ala gị, ị ga-agụtali ihe ọnụ? Sọsọ yi nwoke abụọ ka m mere except nke mere mgbe m nọ university. Gụkọta ha ọnụ gị sị m except ka ị mere mgbe ị nọ university Chineke agbaghị ọkụ. Ka ị mere mgbe ị nọ university ọ taa gị. Ọ ya ofu onye nọ. Then ele onye ọzọ tara gị. Then mmadụ abụọ after ka m pụtachara from school mmadụ abụọ. Then ugbu a na ị pụtara from school onwe bụ onye tarala gị again. No, nobody nwe. Nga ahụ mechiri emechi. Ebe isi anyụ ama mere o mechiri emechi. O emechi. Then ele ihe mere n'iji sị m na enwe bụ onye tarala gị. Ọ nwere mere na ọ before ugbu a onwe na-eme ya na. How many years ka emekwara ya? O mere na kamgbe ebe eyi and na-emebe m. A year and. Yes. A year and 3 months or 4 months. Ka imekwara. Yes. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba, enweghị m ya. Iji anụ otu a ga-ewere aka ahụ onwe gị? Mba, ihe dị otu a dị. Ị gbaala akwụla mbụ?
Mba ihe dị otu a dị. Atawa gị nwere mgbe ị na-eme otu a. Mba dị ime otu ahụ. Atala gị mbụ ga-eti kimon. Mba. Ị na-aga ije ele step ị na-aga ka ọ bụrụ na nwoke hụrụ gị gbaa gị enyi. M na-aga majestically. Ọ ya dewe kamera gị gama majestically ma ahụ majestically gị. M ga-apụ outside ka m mee ya. Ma ọsịsọ. Okay. Gwane m now. Oko taa ka ị na-eshikwa aga ma ị ga inye offering na Zion. Sa? Ota ka isi agakwa majestically ma ị ga inye offering na Zion Church na. Anyị mago nna ị na-aga n'ụzọ ị ga na-eme guy na-aga n'ụzọ anyị ma ọ na shop ka m nọ ndị customer na-ele ma anyị ihe na-eme m. Okay. Ije etinye nke gị guy akpụ ya. M na-aga n'ụzọ m na-compose onwe m na-aga na-etecharakwa ntechala nọ n'elu ya. It's okay. Nwa agbọghọbịa na-aga majestically ntechala ka ụmụ nwoke gbaa ya enyi. Ị ma nri eshi? Ọkwa aka na-eshi ọra ka mbụ. Ele business ị na-eme? All restaurants ka m mega here. Nne ka m na-esi anọ m na my kitchen. Ele ọgụma nwe the shop? My shop wee ebe a na shop m ka m nọ. Pụta echi ka anyị hụ the shop. That's my shop here. Chineke mere ebere ọ bụrụ na ị lụrụ onye Dubai ahụ ọ gara abịa lọta nnọọ ọ ga-erigide gị nri n'isi. Ọ ga-erigide gị Arab. Ị ga-emecha sheri Arab food. Ndị Dubai ndị ncha. Mba onye wụ dadi gị ọmụaka ịkpọga dadi. Lanya, don't try it. Even I'm daddy. Oga MC anyway, sir. Don't ever get try more one pag. Okay, sir. That's it. I'm daddy. No, even pamba. You know 32, more not 25. Give me a daddy. Stop that nonsense. My dear. I'm daddy. You know 32, I'm 25 years old. Give me a daddy. Only e werela amụ na mpompo before n'ihu enyi gị nwanyị. Esi na mem gịnị? Enwela mgbe ị gbere ịnọ gị na ndị enyi gị nwanyị na-aka akụkọ ga-ewere amụ ị na-ata koo ga-ewere amụ koo. Mba ihe na-akọrọ ha na-agwa ha were amụ nwoke ibe mme mpompo. Ana m eme oyi sef enwe m enyi nwanyị ebe a na nna gara onwe m. Imele nwanyị na nwanyị mbụ? Mba. Genotype gị? AA. Blood group gị? A positive. Gwagen. Na-ege m ntị. Ama m na I believe n'ihe man of God oge gwara gị. But gee ntị. Buru ya n'obi na mgbe Chineke kwụsịrị inye mmadụ nwunye, mgbe God kwụsịrị inye mmadụ nwunye, wo after mmadụ mesịrị up, Adam na Eve fọkụrụ up, ya bịazie na New Testament ya gwa mụ na gị, ya gwa anyị sị he that founded, ọ sị gị he that God giveth, ọ sị he that founded wife founded good thing. Ị na-anụ? Naanị amara ị ga-anata n'aka Chineke wụ favor ma ị lụọ nwaanyị ahụ. Favor ọmụmụ nwa n'ihe eji asụ nwa, ọ naanị amara ị ga-anata n'aka Chineke, that is it. Ya bụrụ na man of God gị chọrọ ịgwa gị ọ dibịa gị chọrọ ịgwazi gị spirituality dị na ọlụlụ di na nwaanyị,
ọ ga-agwa gị na ịlụ onye a ị chọrọ ịmata ihe gbasara nwoke ma ị ga-elu nwaanyị ọ bụ ntọala ahụ ndị Igbo kwadoro ka ị ga-agazi gị ajụ ajụjụ ya wụrụ na mmadụ gwara gị okwu relationship gwa gị okwu ọlụlụ ị gazi eme dịka nwa afọ Igbo ga-amara ihe obodo unu na-asọ nsọ mara ihe obodo ha na-asọ nsọ mara ma ọra mụkwara wuti nke gị ị na ihe m na-agwa gị na ntị ọ dịkwa yes ntị dị by the time ị na-ajụ ajụjụ gị mata ma the man ọwụ onye ara gị ọkwa ya awụ ntọala ha na-ekwu okwu ya ọkwa ya awụ the miracle the prophecy ị ga-eche ikikwa ọfụma mara ma ihe isi ike ọnụ na be ha iwere onye laikiri family nwere ọgaranya gị mara ma ntọala be ha poverty ọ na-erugharị dị a ị ga-ama ma ị ga-ajụ anyị ese ma ị ga-ajụ ajụjụ dịka Igbo kwesịrị ị ga-ama ma mgbe ya ọwa onye ohi ma ya nwawa onye ohi ma ị ga-ajụ ese ị ga-ama ma enwere ihe dịka agwa ọjọọ nwata nwoke ahụ na-akpa then the second part awụrụ gị na ya nwee nọ together nnọkọ gị na ya abụọ otu o si agwa gị okwu otu o si eche echiche otu o si eme ihe eneji ya na eneji gị match ya mmụọ gị ga-akọwara gị na ị laikiri onye a onye a laikiri gị onye a wee ezigbo mmadụ eneji ya gị mara ma o nwere conscience ọ ya wa afa ị ga-agbara onwe gị ma nwoke bịa gị nso pastọ ọwụla dibịa ọwụla gwara gị datina nwoke bịara to you ya gwa gị na onye ahụ na ọwụ your husband gị nwa na onwe gị ọ gbarala gị afa gị nwa jizi aka gị gba afa nke onwe gị afa nke onwe gị ga-agbazi wa afa nke Igbo mana ma family ahụ ị na-aga ọnwụ ike ọ na-eme ebe ahụ mana ma family ahụ ị na-aga ma ha na nwụchu ọnwụ ka ị na-akọ ọsọ ọnwụ ike ha that is it and that is why ndị ajụwa gị ntọala gị na-ajụ gị ya ntọala because you will not know all until you meet somebody one on one. Akwe mana mgbe nwoke rara gị ọtọ more things are being unveiled about you. Enwere agwa ị na-akpa na ịbịara na social media na meet gị one on one na rara gị na agwa ọzọ eshikashịa meet gị na atụwa gị agwa ọzọ eshikashịa meet gị na ama abami na ọta na agwa gị na so ị na-emele dadị oso mpaghasị the only person ga-agwa gị alụla mmadụ your own biological father. Your own biological father. Take note. Because before naga say alụla onye a or they very very powerful or before gị mara say yes. Boy your number. +229. Watch Italia. Watch Italia. Well, usually watch Italia. And then need the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it higher get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. +22901 5040 2521. Thank you, sir. God bless you, sir. Boy, your number. Okay, +229 01 5040 2521.